UGWUMBA. Akwụma ụmụ online pụtara kịta ụmụ ihe a na-eme ugbu a emeela na onye ọbụla bụzi dọkịta bụrụ nọọsụ bụrụ nta bụrụ imo bụrụ prọfeshọnal n'ebe ọbụla akpara aka nke bụ na anyị maara na ọ bụghị ego ekwe omume enwenugoro etu isi nọ na Facebook etu a mmadụ wee sị na ihe anyị bụ ihe a dị kịta bụ nshikiri dị na iweta nshikiri gwakọta ya na ajị dị n'ime imi mbe gwakọta ya na gị karụ akwụkwọ pọpọ na imekọta ya ọnụ na ọ na-agwọ HIV. Onye ọzọ asị gị kata akwụkwọ mango kata nke gova kata buru kaikai shot na abụ tinye n'ime ya na ọ ga-agwọ hypertension. Onye ọzọ asị na nke a bụ the highest ọgwụ ebe a dị m ka ebe a ha na-aka eri ndị be anyị ọrụ asịghị na ihe a bụ highest ọgwụ na ọ bụrụ na mgbadike ya da-arụzi ọrụ gị weta nke a weta aka inu gwakọọ ya na Sprite gwakọọ ya na ntanimo n'ime ha na-eto a na nwunye ga-eti mkpu. Ụmụ nwoke ibe m na-abụkwa nke ọbụla afọrọ aga walie ya ka a mara na ọ na-arụ ọrụ. O wee bụrụ na ọ dị ka a ga-asị na enweghịzi etu esi ejikwa ihe gbasara ozi ndị mmadụ na-atụpụ. Nke a abụghị nke NBC maka onye ọbụla bụzi journalist, onye ọbụla bụzi onye nta akụkọ n'ụdị nke onye ọbụla na-agbasazi ozi n'ụdị nke a wee sị ka anyị tinye ọnụ n'ụbọchị tata. Epetike ndị Igbo UGWUMBA anyị abịakwa ọzọ onye nke m epetike tinye ihe a bụ ihe ọnụ enwegoro nke ị gotara na Facebook tinye ị ga wane ọkachasị nke Mgbadike. I try go so many things how nke Mgbadike because Mgbadike na-arụ oke kwụsịrị and megbu onwe m at this age. Anọ na hada ị na-asị hada na-apụ ala isi hada atọ nọ m rigo ka ha mee hada ka mfụ anya bụ problem m nọ nke asịgịdat na nke a bụ ime nke a mee nke ogwu BP mụnwa enwere m BP because most people na Nigeria so ihe na-emegoro BP ka ọ bụ safe so si ime nke a mee nke a na ndị emego ha jene imecha ya emedo ụtụtụ wee chọọ dizie was than I thought before because na most of that other controlled. And I know one thing na ọmanya mmiri nke ka bụ ebu fraud bụ amegide na sị ọbịa kọrọ gị nwere nke ọ bụ na ị chọrọ ọgwụ ya click this link iklik ya ọ ndị wayo ọgwụ vidatin ezigbo oshi ka ọ bụ eklik na any link ọchị ịgbagide atinye kwuo ya dị a ana ihe na-afụbasị asị ofuru ihe na-efe na-efegharị onwe nke na-arụ ọrụ ebe ka ha made research ka obe onye nwe ọgụgụ before maka o nwere ife mere before far back ụtọ m ụtọ mgbe ndị mmadụ bịasị na indomi na-egbu chacha n'iru ha na indomi nwụọ nwoke nwe indomi wee pụta na NTA AIT live program ebutere indomi bute stovu osi oke ewete indomi mepee ya osie indomi rie ya tere ndị mmadụ live na ọ bụ na ọ na-egbu ya so gbuo ya ụdị adọrọ akụ nyiri mere anụ ọkụkọ mgbe a sị na gịnị ọkụkọ bird flu na ịta ọkụkọ nwụọ ịta ọkụkọ nwa na-enyicha ọkụkọ na thousands dọrọ akụ nyiri bute ọkụkọ na TV anụ ọkụkọ na-atara onwe ya dịtị ka ị ga-eji ihe iche nere n'ọkụ chicha ya mmadụ asịghị na ọ ga-egbu maka na ọrịa dị n'ime ya ikweta onye ahụ ọ na TV taa ọkụkọ ahụ tasa ya atasa ọ dị m ka m si enye m mbọsị ahụ so na ihe ị na-afụ every time ebe ha na Facebook especially na ụmụ social media oge ọbụla ị afụri ofu onye ọ sị gị ha kwụsịrị nke eze nwaanyị ọ sị gị data na ofu efere ọgwụ a na iwete ha anya gbara nke a tinye n'ime nke ọzọ a buchie ya after 3 days ṅụọ ya nke na dịka ogbo ọgụ a na ọha ka paịpụ a then nwunye gị ya agba ọsọ then efuru nke a na ọ bụrụ na ị nwere nke ọzọ aṅụọ ya nya bụ onye na-agwa gị nya mepee na other place gwa gị na ihe ọrụ ọ bụrụ na ọ bụ na ọ na-arụ ọrụ kwe m na ịta ihe ata ihe na dịka ogbo oge akwụrụ ọtọ iji boxer square weta n'ihu TV ahụ n'ihu akwụkwọ ịta ya ka anyị fụka ya na dịka ogbo ọgụ kpaniri elu ama na ọ na-arụ ọrụ n'ihe na-abụ kpọị ka a na-egwu anyị ana ụmụ nwantị nchọkwụrụ malụ most of ihe a na-ekwu nwere ike ọ bụrụ na o mere once ọrụ ọrụ onye ọlụla n'ahụ ya mana gị bụ onye o nwere ka onye rụrụ n'ahụ ya enwere BP inwe BP o nwere ka onye ahụ enwe postrate inwe postrate o nwere ka ọ bụrụ na ọgwụ ahụ bụ na ịṅụ ha anaghị eto o je reactivate postrate na ị marọ then ị na-eme experiment enwe n'oge eru ihe mere research nye ga izike research ndị researchers bụ first of all before anyị eweta paracetamol
he mee research nye ya monkey nye mmadụ nye ya nkịta nye onye nwe BP emechaa bịa na ahụ edelu gị asị gị na ọ bụrụ nwaanyị dị ime aṅụ na ya na onye nwe BP aṅụ na onye na-efere na aṅụ na ifile drowsy gị discontinue mana ọgwụ nke ndị a na enweghị discontinue ihe agwa gị na-ekpoghi ọgwụ n'afọ ịma ihe na-aya gị onwere ụfọdụ asị gị na eweta nke ama ise nke ome nke mfụta one time na so na iweta nke ama ise nke a te ya na toilet a na-esi fune nsị na nke dị very simple nje mee ya ebudocha ya mbikosi na die na toilet arụmere ọ dị ka nsị eji enyu na ya nsị ka ihe dị ha mana tango nọ na be nka mmeri enu so landlord ka asị m oge si be mpụ so ife na ihe na-apụta bụ ike a na-egwu anyị because kịta onye ọbụla nwere gị nka na-akpọ light ya ring light abụrụgo prọfesọ otu ha na ring light ọbụgo ọsị gị ihe na ọ na-ekwu bụ asị asị echiri na onye chi ime advat ya bụ ihe ọ na-ekwu bụ eziokwu ọ sị gị datụ na ọgwụ nke a ya gosi anyị anya na-aṅụ ma ya kpọta nna ya ka nna ya na-aṅụ ya ọ kpọta nna ya ma nwanne ya ma nwanne ya ọ nọ na ha na-aṅụ ya ka anyị nne because now some of those things are good for your health ihe a bụ just experiment ka a na-eme ihe na-eje bụ for like and most of them enwere otu WhatsApp number say call me or contact me wanye ebidogo ụmụnna biko kpachapụ n'anya onwekwa ebe ọ dị ha unu ejezi ememe mmụọ ma ọ bụ dịwa ya anya bifo kịta wayo dị advance ha na-agazi stages by stages ekene m ụnụ ọ dị mma enweghị mgbe anyị na-ekwusi na ọgwụ mkpọrọgwụ na mkpa akwụkwọ adịghị kama na wayo dị kịta karịrị ya bụ na uche gị ga-adị ya tupu itinye aka na nke ọbụla ebe ka enwe mbọchị ngoro ọgwụ na moto amaghị m ka na-afụ ndị moto ahụ ịma efekọta na-enu efe na agba n'ala ịba night bus a ga-agwagide gị okwu ọgwụ enwere nke ngoro mgbe ahụ otego aka ngori ya nata Lagos asị nke aga gị tee ya nna wee gwakọrọ ya tegide wee ruo m na akpa ihe na nna ama mgbe m ji tọsịsị ya na ị na-efezi ya ka ị na-efi ya ikuku ahụ dị ka ọ na-akpa n'ikwuzi ya anwụcha na m mbọchị mgbe ga tụfuo ya ozugbo mana onye na-ere ọgwụ kọwara anyị ite ya na ọ bụ nke a bụ nka ijiri ọnụ ihe a na-akpọ ọnụ ndị ọgwụ bụ onye ga-eme igo nshi apakejiri ọfụma ya bụ na biko ọ bụrụ na enweghị ndị nwere ọnatarachi anyị na-akọ ndị mụ tradomedical maka enwego mgbe nke mụa marụ mmerụ dabara mee ya ihe a na-akpọ daukwu ngweta ya ịta ya na granọt sụsọ abalị ịtọ na ịnọ ihe gbasara stomach ulcer ịma na ọsa ka nkụ ụmụ stomach ulcer obenata ojie ya oyi mana ihe nsogbu ọgwụ Igbo anyị na-ama ha bụ na onweghị prescription onweghị genwudebi etu a ana m ata akụ ose ọjị mkpụrụ ose ọjị a ana m ata ya ọfụma na nna anyị ụgbọala dịka anyị bụ na nna anyị Igbo ọ bụrụ na na anyị ụgbọala ana m ata ya ọfụma mana amaghị m na ọ na-ebuni BP na mgbe ekporo m ekponye n'ọnụ na-ata ya until one day m ga-asị m BP m dịkwa high nsị maka gịnịkwa ke ka BP m ga-ejide ha wee rota na ana m ata ya bụ ihe o wee bụziere ka mgbe ma wife gara ụlọ ọgwụ achị na o were low BP ọ bụrụ ihe bụ ihe ka a chịrị ya tawa ọ na-ata ya na-aṅụ koku ka o wee bunie ya amaghị m na ihe m na-eri bụ ihe na ọ dị ka nna anyị ụgbọala mgbe ụfọdụ ịchọ ka ụra kwụsị mgbe ụfọdụ aṅụ m fearless ana m apịa fearless gbogbo mgbe ahụ mana kịta na afọ anụchara m ihe na no energy drink generally nwa ha anya ụra pụọ m n'anya mgbe ahụ mana kịta ụmụ ozi dị agha na-apụtazi mmiri na tupu iwu onye bụ ihe ị ga-echegodo eche ya bụ na ihe ọbụla na-enweghị dozeji eji aṅụ ya ndị mmadụ apụta n'ihu akwụkwọ asịghị nke enwere ofu nwaanyị mgbe anyị nọ na NTA Lagos enwere ofu nwaanyị na-ere ọgwụ Igbo anyị na-emerụ ụmụ advert ore ofu ụbọchị nga iseta ihe m ga-eji na-emeri program rute ebe ha na-esie gafeta ọ bụrụkwa ụmụ ihe a na ndị Yoruba na-ekposa tinye pineapple atinye akwụkwọ nke akwụkwọ nta na akwụkwọ imo ifuru ebe ekposara akwụkwọ ndị akatachara a ga-eji mee ọgwụ ekposa ma oroma ma ihe niile ekponye na-esie esichazie ya ofu ite ahụ ka ejichi ha mana mgbazie ya ụfọdụ a na-acha
enwere ụfọdụ nwere ike ịdị na-acha yelo, ụfọdụ a na-acha brown, ụfọdụ a na-acha odoma anya na ofu ọgwụ ahụ ha chiri ka ha tinyeziri kọlọd na ụmụ ihe testi dị iche ụmụ flavor ka o wee na-atọzi iche. Ofu ya ọzọ mụnwa chọpụtara bụ na ọkụfụrụ ọgwụ niile klinsa niile mmara a na-ere so ofu ihe doro m anya ha na-eme bụ na ha na-asa afọ. Ama m ihe ọzọ ha na-eme klinsa nta na klinsa imo ma ndị a gara ahịa ọfụma sụsọ na ha na-asa m afọ nchọ ọgwụ na-asa m afọ aṅụ ya. Mana ọ bụrụ nke a na-agwọ gị na ọ ọgwụ bonise ọgwụ na ọrịa ọ na-agwọ nta agwụ imo kpim onweghị ka ọ na-agwụ n'ime ya eburu nshi nwaanyị na nke a na ọ sachaghara ya afọ ị na-agara onwe ọgwụ. Biko onye ọbụla gbado anya enwe epetiga ọ bụrụ na ntị na anụ ihe aka aha ka okpata ọ bụrụ na enwere ihe ọzọ ị na-agwa ha egwa ọ bụrụ na enweghị ihe ọzọ ka anyị na ndị be anyị ihe ọzọ nchere gwa ọnụ gbasalụ ọgwụ a na-agụkasị online o kwe ihe nchọ ka ịnotisi arụghị na arụ m abụrụ the same thing. And ịma na o melu ihe a na-akpọ blood group onye ọbụla bụ AA na-ayakarị malaria ọ na-ama AIDS ama m na ife anyị na-ayakarị. Ọ bụrụ na ọgwụ na-alụ anyị ọrụ na alụ dasọrọ n'ahụ ana o nwere ife ọzọ eburu o results dị na blood group na universal donor you can donate anybody. So ọ bụrụ na site maka for that onye ọbụla bụ onye Igbo na-adonate ọbara ife onye bụ SS ka onye donate ya ebe na ya arụ ọrụ ọgwụ a na-aṅụ nwelu alụ ndị ọ na-alụ ọrụ na nwe ndị ọda alụ ọrụ ọrụkwara na ndị dị wee research to o nwere onye ya bụ nṅọ na 10 mil ọlụ ọrụ na ahụ very well maybe because m nwere ahụ onye dị skinny nwa 10 mil o nwere ka ọ bụ n'onwe BP. So most of the na na-emebu jikọrọ ha kelu dosage ha kelu ndị ya aṅụ ya ọgwụ ndị ọcha bụ na sikọtata nwaanyị dị ime aṅụ na onye ma nke aṅụ na onye na-enwe ụgbọ na aṅụ na nke ọzọ aṅụ na nke ọzọ aṅụ na mana nke ọzọ asịgoro onye ọbụla ya aṅụ ya. A ga-asị tinye otu shot etinye otu shot onye a na-agwa gị ọmaghị ife ọ bụ because onwe research mebi o siri ọ dị mma n'ahụ ya ọ ṅụọ ya ọma nji ahụ ya wee quantify ya ahụ onye ọzọ ọ dịghị mma n'ahụ ya so long as ego na-abata. So biko nụ ihe anyị ji eti mkpu abụdata na ihe a bụ Igbo channel Ugwumba ndị Igbo and o nwere ndata anyị chọka ịma na anyị bidoro on time ka anyị ma dat na ya atụtekwa ndị Igbo ka anyị nwekwa back oke nwere ife ọzọ anyị eti ọnụ very soon kwefe this Igba boy anyị etikwa ọnụ very soon ka ụmụazị be anyị apụchaa na ha tikọfụ Igba boy ba na ịgba yahoo ka ihe a ka anyị tụtekwa ndị Igbo ka ama na generation na-abịa na ha asọpeda because na ihe bụ obi eziokwu anyị na-ekwu eziokwu ntụfụrụ mana ụnụ ncha ma ndị na-eme anyị nene ma ndị enebeghị anyị ụnụ nọkọtara n'azụ anyị nwoke na gbukwara aka ahịa mee na advert na ọkwọ n'ụgwọ data ndị be anyị kenekwe m ụnụ. Ọ dị mma ịma na jagara m n'efere bụ na ụka gara ọfụma ọ na agacha chọọchị atụta ha mma kedu ihe ụkọchukwu ga-eji wee mee Baịbụl maka mbọsị ọzọ. Thank you very much. So n'ihe anyị na-ekwu bụ biko unu na-akwadokwa anọkọtakwasị jụọ asị maka na amaara m na iruo na alaba mgbe ahụ ọtụtụ ndị mmadụ ndị a ga-asị na Chineke si n'aka Ugwumba bụ n'ihe ino ha bụrụ mmadụ tata bụrụ nnukwute ọgaranya ọ bụrụ na ị na-anụ spika na music ekwube a na-akpọ Sound Prince anyị malitere kamgbe 2010 ya bụ onye izi nyere anyị advert anyị nọgide tigide mkpu ya mgbe o nwere sọsọ shop na-abụ tata ọ bụ bilionia ezigbote bilionia maka anyị tiri mkpu titie mma anwere m ike ịgụrụ ụnụ ka nkụ ndị mmadụ ndị na-ere ntere imo anya ọ bụ ha na ihe product dị mma biko ikekwute anyị ma ga-emetụ a ga-esi tiri mkpu enwere so many channels anyị ga-esi tiri mkpu ndị mmadụ azụwa ihe ị na-eme anyị nwere close to echeke enwere more than 500,000 people na-efolo Ugwumba bụ ndị Igbo anyị anyị ma na a na-asị na asị na aka mma n'oyibo ya bụ ịchọ ikwu eziokwu so ya n'Igbo etu anyị si na-agwa unu n'asụsụ Igbo kịta ọ bụrụ na ntụwasị unu ga-ama maka unu na-eme anya n'ọnụ unu ga-ama nwere etu esi ama ihu nwata na-aṅụ ara ma ọ na-atọ ya ụtọ ma ọ tọghị ụtọ ya bụ biko anyị ga-apịachi ọnọdụ a wee na-asị unu biko ọhịa ga-adị ka enwe amaghị ya mbọsị ọzọ anyị ga-abịakwa ọzọ biko na-esonyere anyị n'Ugwumba ma WhatsApp chanel anyị ma ebe ọbụla anyị fụrụ Ugwumba biko sonyere anyị ọ bụrụ na ị chọrọ inweta anyị zitere anyị ozi ka anyị na gị kpaa ọfụma n'ekwentị
anyị achọghịzi ịdị na-atinye ekwentị anyị maka na ọ na-eme ụmụaka pụta hello ya fada ọ gbanyụ fon. Anyị achọghịzi ka ụmụaka jiri etu a na-akparị mmadụ. Ya bụ ka ọ bụrụ na ihe anyị na-emedeghị mma, sonyere anyị na chanel a. Biko mpịachi na apịachi fọm ka nyere ya aka maka ahụzi maka advert ka m chọrọ imerụ. Biko nụ Ugwumba TV ọ maka m nwa o nwere lot of staff a na-akwụgwọ, o nwere lot of things ọ na-eme. Kwado na Ugwumba TV. Ndị TikTok ụbọchị epia bụgoro gift kpam inye ya na ọ ya egbu nke bụ onye nọkwa na YouTube na ihe ndị ọzọ ịnọ eju ha kere akara fa ọ bụrụgoro ego one day data itinye because na research a na-eme na ihe na na-eme wee na-eme ihe ka ọ na-abịagote ụnụ omeghe ebe esi ebute anyaghị eri ego politician, anyaghị eri ego Nigeria, anyaghị eri ego ohi because na mmadụ na management a ihe a na manage abụrụ sọsọ ofu onye ọ wụsọsọ ihe ya na-afụ n'ihu akwụkwọ bụ o nwere lot of staff a na-akwụ ụgwọ, o nwere lot of things logistics a na-eti in place. So a na-ayọ unu si unu biko nụ nyere na ya Ugwumba TV aka na ekesapụ ozu a inweta na-atụsasị ya na ọ bụrụ ndị ọzọ sị na-atụsasị ya biko tụsasịkwa Ugwumba tụsa ka ọ ba ndị Igbo niile n'aka. Ekenekwa m unu onye m ekene gị. Onye nke m. Ka emesịa.